Félicité Alta. Félicité Alta. Okonkwo Dibịa, this will be your fate very soon. Not from any individual, but from ndị mmadụ. Ịghọtago? Ịnụbụ na onye bi na glass house ada atụ ishe. Ịma na the last time ịgbara ọsọ mgbe onwe onye na-achụ. It was just J-Park who cooked up some stories. We create attention and attention in the Facebook. We nye ọsọ iwe gbafelu onwere onye na-achụ mgbe ahụ because mgbe ndị mmadụ ya ebido show ya afọ ebe ya agbaje if not because na ndị be anyị na-celebrate emptiness, if not that na ndị be anyị na ezigbo ife fa na-achọ ma na-ajụ ife ka ha na-akọla aka. Kelee onye nwere ike ịnọkata na-ege onye dọka nke nwa Okonkwo Dibịa ntị na onye na-ekwu okwu. Onwere onye na-achụghị mgbe ị gbara ọsọ mgbe ndị mmadụ ya achụba gị ọsọ ya afọ ebe ya agbaje. Ọkwa ifuru nkịrịka wayo niile a unu na-eji egwu ndị mmadụ be nwa dibịa. Ọkwa ifuru nkịrịka wayo niile a unu na-anakọsị ụmụnne anyị n'obodo oyibo because majority of people 80% of ndị unu na-ana egwu wayo ndị n'obodo oyibo. Some of them nwere ike for the past 7 years 6 years 5 years ha bịabụghị unu. There will come a time ebe Chineke nwere ike ime something o wee nwee ife ya eme na ha ncha niile ya anakọta unu a mass. Oge a ka ya agba nke ọsọ ya afọ ebe ya agbaje. Ịghọtana? Because come to think of it, iji ebe ndị nwa dibịa niile a oke ite dị ebe a pekata mpe olulu how many thousands kere ebe ndị niile agwọla oke ite ahụ ha ncha niile egwọrọ oke ite ka ha wee nwee ego. Ha ncha niile egwọrọ oke ite ka gụnụ wee mee. Kelee ebe ndị niile nwe oke ite ahụ nọ. Where are they? Where are they in your community? Kelee ebe ego niile ahụ ha na-agwọ ọgwụ ka ha wee. Where are they in your community? They are not anywhere. They are not anywhere. So what it shows is that na ụmụ nkịrịka ọgwụ niile a na-edebe ahụ na-agwọ ka e wee kpata ego ka agwọ ka e wee mee nka. What it shows is that more than 80% will flop or wayo ka egwuru fa. And ị na-adọrụ percentage uwe je na-ala ha na hotel. Ị na-akwụgharị from one hotel to another, from one hotel to another. Mgbe ị ya agba nke wụ ọsọ onwere onye nya oge ịgbala ọsọ onwere onye na-achụ. Majority of people unu gwọrọ aba na ndị unu gwọrọ ịchaka ma ọ bụrụ ndị anọ Nigeria ha na-achụba anaghị oge ha ya abata. There are more than 5,000 to 6,000 people unu gbuo na wayo. Many of them came through you. Mgbe nke wụ ọsọ ya apụ ya afụkwa na ebe ya agbaje ebe ka ya agbaje ebe ndị igwuru wayo nọ ka ya agbarụ jebe ka ha na unu ebe a ya abalụ gị abalụ ka ụbọchị ụmụazị unu nasịrị ego ihe a ya unite wee kpara ụnụ nkata. Ụbọchị ahụ enu ya ada ụnụ mma anaghị ada ụnụ mma. Celebrate ba. You have your own time now. Celebrate. Continue celebrating. This is your own time. There will be a time enu aya adịghị mma anaghị adịghị mma. Look at you. Somebody doka nwe got ịpụta nwe ịbịa na-ekwu okwu. Look at you. Inwe got ịpụta ịbịa na-ekwu okwu. Ị na-ekwu okwu ndị pastọ pụta. Kedu ife dị iche n'ife ndị pastọ na-eme na ife ị na-eme? I am asking you na ọnwụrụ ụfọdụ n'ime unu na-enwe ọgụgụ isi maka na ọnwụrụ mmụọ anọrụ behind the scene hapụ Mathias na ndị ọzọ ha na-anọrọ anyị ọgụ ka anyị na-eme business mana because na onye ekweghị dị ịya apụta na ha ịbịakwu okwu ịmụkwụ na ife ị na-eme the worst than ife ndị pastọ na-eme. Are you not aware? Are you not aware? Unu na encourage laziness among our youth. Nwata bịazi osukere a na buru laptop na fonu debe n'ụlọ sheno ya aka ibe eto wee nwee ego. Ibe eto ahụ ị na-achọ ka ị ka nwee ego ibe eto ahụ n'ụlọ ka ọ nọ na-apị kọmputa wee nwee ego. Unu na-eme ya unu agba ha na-eburu oke ite ndị niile ahụ nwe oke ite ahụ factories one buildings one exotic cars wu moto house 300 house 300 Lexus ES350 na RS 300 ọhụrụ nya wifi na-ekwu mmadụ one n'ime ha ka ọwụ ha na-agba nke moto n'obodo a. Mmadụ one n'ime ha ka kọntena fa na-abata ọbata emepe offload emekwa mana unu encourage fa ha donọ lazy
unu na-eme na unu na-agwọrọ ha ọgwụ ha jechịkọta ego ha ekporo bịa kpoye unu na-ewe bi ha nkwa ite nwa na-enweghị ife ọ na-alụ ọrụ ọ ga-emecha backfire ka ọzi ndị unu na-agwọrọ ọgwụ ka ha wee bụrụ ọgwụ wee jee obodo oyibo ụmụazị ruo obodo oyibo jide ha tinye na nga they will all come back. Ma ndị unu na-agbalụ nka afa wee prevent ya from business ha ka ejeme aka enyefe ego. Days of reckoning na-abịa. Oge ahụ you will not have a room to smile. Ọ bụ maka ọdụ mgbe ahụ J-Park tiri gbanụ n'ahụ. It was J-Park who created all those stories to get back at you. As for mgbe ị na-eme n'iwu isi egwu ọnwụ, he created that story. Were enye ya ọsọ ịgbagide ọsọ gbaruo ma Ghana. Ịgbagidere ọsọ gbaruo ma Ghana. Ọsọ ahụ ịgbalụ mgbe ahụ wụ fọsala m ka ọwụ. Mgbe nke wụ ọsọ ya ebido ya ma ebe ị ga-agbaje ị na-agbaje Ghana. Ụmụazị be anyị niile na-atụ ọlụ na Ghana ụlụ na-akọsichala ego rie ịma na ebe a ka ha ya afụ ị na-agbaje UK iru ebe ahụ ndị ejiri akwụkwọ sinsi na-esendịrị ụlọ ego ụnụ na-agba afa ya esendị ya ụnụ agba alụ ha afa tiri ihe ọgba aghara and ebe niile kelu ịma na ebe a ka ị agbakwiri ha you will have no place to hide mgbe oge ya eru nwere na aṅụrị don't worry enjoy while it lasts. Respect ya na onwe that is all we are telling you. Ikwuru kịta na ịnwa anwa na ndị pastọ ya nọrụcha mee ka ya sị na ha anọghị na Facebook mana ịgba ha any of them war then ịfụ ha amapụta nwaanyị ya eji wee jegbuo onye nọ ilu onwe saga ka nna jụụ. So ife chọrọ onwe na-agbafa saga emechi ọnụ nobody will respond to you or ndị with their followers cannot respond to you. That is how you people don't know. Respect people. Unu bidoro ide achụ ndị mmadụ okwu ịchọ ndị mmadụ okwu onye na-achọ okwu react ya ịbawa mba. Why can't you respect yourself and maintain your boundary? Why can't you respect yourself and maintain your boundary? I know what you did those days ndị mmadụ kpụ n'ọnụ. I know what you did every day. Ị pụta na Facebook na-agbọ ka nkịta mana kịta onye ọ na-edebe ahụ adame adara gị mmadụ adame emefa. But that was what all of you are known for. That is what rather all of you are known for. Respect yourself. Unaye respect onwe. Kwa eli no onwe ugwu. Isi no odibo ndị nwa dibịa ka ị chọrọ ịda agba. Gbawa ndị nwa dibịa odibo. Gbawa ndị nwa dibịa odibo. Ịbịa kịta akwuo na onwere ndị a na-akwụ ụgwọ, a na-akwụ ha ụgwọ. Ha abịa na-edifend gasị. Kedu ife ngụ nwa na-alụ? Ọ bụla odibo ka ị na-alụrụ ndị dibịa. Ọ bụrụ advert ka ị na-emere ndị nwa dibịa. Ọ bụrụ ịda agbagharị eji emere ndị nwa dibịa. Advert ka ị na-eme. In one video you kwuo na fancha fake na ha enwere ọgwụ. In the other video you kwuo na nke ahụ ebele na-emewolu ndị ụnụ na-aghọgbu ndị chọrọ easiest way because ọgwụ wụ the easiest way unu si egwu ha wayo na ekpele ewu ikpere ifego na chiwu kwekọrịtara omerugu ọ na Chineke just decide ya ka omerugu ebele ịghọtago mana easiest way wụ ọgwụ and ọnya ka unu ji ọ na-eme sepụta ụfọdụ okwu agwụ ndị ụmụ nwa dibịa mfụchụ ụdị apata akpa ọgwụ adọbachara ebe ahụ na m ajụ onwe m ndị dọbara ọgwụ a ha eso n'ọnụ na-ekwu na ụmụnna m ha eso n'ọnụ na-ekwu na family m ha eso n'ọnụ na-ekwu na my community ha eso n'ọnụ na-ekwu na my state. If they don't belong to any of these categories, kedu the essence and the meaning of that ọgwụ fa na-agwọ? Kedu the essence and meaning of that ọgwụ fa na-agwọ? Ịghọtago? So I don't understand. Mana ofufe m na-agwa gị na ịgbara ọsọ mgbe o nwere ife na-achụ mgbe the real thing ya achụ you will have no place to hide. Na-eko ụkpana n'aha ọkụ n'aha mmanụ ọsị na ahụ amake n'aha mmanụ na-ama bụgụbụgụbụgụbụgụ ị na-ama bụgụbụgụ ị na-atije ndị ụka ọnụ gụ na ndị ụka ndị kadụ njọ kedu ndị kadụ njọ ụmụ ofeke amaghị ebe ekere nkwụgwọ gbalitere si na ike adịrọ na Chukwu na ekpere ada alụ ọrụ ngụnwa na-agbarụ ndị nwa dibịa boy shenedu sped. Ọ bụrụ na ekpere ada alụ ọrụ doesn't it prove that na abrakadabra niile unu na-ejebe ebe nwa dibịa na ọ da alụ ọrụ ọ na ịmarọ? If they are telling you that man is God to man, what it means is that na arụsị niile ahụ ị na-eje emeriva that they don't exist. So ichekwa na-akpọ ndị ụka na-ahalụ. Don't worry, wait, your own time is coming and I'm telling you that particular time we will sit down and sip a glass of wine and watch you run. But ya fue bizol when wayo until ụbọchị ụmụazị niile unu na-egwu wayo ya anakọtara unu afọ unu ya wụ sorry.
anyị eji tipa wee gwọrọ ọdụ ọgwụ niile ahụ bunu n'isi were 2x2 na-apịa ụnụ were akpụgharị ụnụ ebe niile mekwukarị ụnụ onye rie adụ ya duo onwe. Respect yourself and respect your neighbor. If you don't respect your neighbor, whatever you see, you get. You are not the only one who nwere monopoly over ikwu okwu or ife ikwuru butere ife asara mana ọ wụrụ niile ekwu mana ịchọ ka asa ahụ ọ bụrụ ngwa ụmụ ụwa ịghọtago ọ bụrụ ngwa ụmụ ụwa. It is a simple rule. Respect somebody and maintain your boundary. Onweghị ife karịrị ya. But ọ bụrụ na unu eje tụọ pastọ iche members ekwu okwu unu akọ something unu ruo unu eje tụọ onye na-elo onwe iche members ekwu okwu unu akọ something ọ bụrụ na enjoy ebe atụ mmadụ iche oge ekehiti nọ na-ana m mkpọrọ ya afa I wasn't disturbed ọ dị ewe m iwe because ama nnọọ m kpọrọ ya o wee kpọrọ m mụ bụ ụzọ kpe o wee kpọrọ m so ọ na mkpọ ya ọkpọ m ewewe m iwe onye we m iwe so ngụnwa bụrụ ụzọ idechọrọ mmadụ onye ahụ chigazie mee ụsọ ntị ma okwuo esi na ọ na-achọghị okwu ka onye ahụ si achọghị okwu ngụwa onye chọrọ okwu ọ karịghị etu ahụ mana ụnụ chọrọ ka ha pụrụ ụnụ monopoli ka ọ bụrụ ụnụ nọ na Facebook ife sọrọ ụnụ na-ekwu ịghọtago ụnụ na-eklem content creating ijighị ewụlọ ọkaka ijighị ewụlọ ọkaka Okonkwo Dibịa ijighị ewụlọ ọkaka jee paaki ejighị ewụlọ ọkaka ngụnwa na-ekwu n'olu China make 100 million lalụkwa elapụtaba don't worry lalụkwa elapụtaba ọkwọ dị sente na ụnụ kọndemụrụ ebe onye eze Jizọs nọ ọkwọ nya ka ụnụ na ha ebupụtakwa again oge onye ruo n'omume kịta onye ọ na-esisiba anya mmiri ọ karịkwa n'ebe mma gwa gị onye rie adụ ya duo onwe respect ya na onwe unu ka ndị Igbo nọrọ in peace na Facebook onye mara ife ọ chọrọ ime ya mebere onwe ya respect ya na onwe unu respect ya na onwe unu it will take you nothing to respect another person. It will not cost you anything to respect another person. But when you keep disregarding another person's freedom but you want that person to keep quiet, it is not possible. It is not possible. Etu a ka mmesi wee kwudewe onye rie adụ ya dị onwe ọ karịghị etu a aga mbe ezugo nwanne